Football is a life analogy. During a football game, when the other team scores a goal, in a tackle over the striker of that team, blame Mmuo for scoring against you. All ya ka ọ na-alụ inye gị goal bụ ọrụ ya na ife ị ga-eme bụ solve the department of your team where that allowed that opponent to strike against you successfully. Asị gị na nwa na-anụta na be nna gị mgbe ife na-ata gị amụsụ na nwunye di gị na nke nwa na-ata gị amụsụ. Apply first principles. Why is that amụsụ affecting you? Ịnọ efeke ịnwere mmụọ. Why? Mmadụ ya eji wee nye nwa goal. Now the question ya ajụ. Gị nwa nwe ezumezu. Who the hell is she? Mperi ọbụla iri bụ as a result of a member of your ezumezu squad gị na-agbara wing ya. Ọsị gị na egwu adịrị atụ nwata ya na chi ya yi. Ya bụ na agbafegodo ebe niile ilu ebe a nụ enye gị goal. Ịmanụ maka na chi gị kweta. Ọ bụrụ ma na onwe dị fe na-emenụ nekwa mmụọ nekwa squad ahụ agafe bifo eludo na kipa gị. Ị na-aghọta? Yeah, align with your mmụọ for best outcomes. Na egwu adịrị atụ nwata ya na chi ya so aga. Do contract me for your Dibia consultancy solutions, and thank you for streaming Holy Ezumezu. Some days we get 1,000 streams. It's crazy, man. Dalu Nurinne, Autumn Nanya.